ụlọ ọrụ ministri na-ahụ maka ahụike amalitego ilekọta ụlọ ahụike dị iche iche na steeti a. Ebumnobi ha bụ ka amaragada otu ụlọ ọgwụ ndị anụnwa si alụ ọrụ ma hụ na edebere ha n'ọnọdụ kwesịrịnụ ka a na-alụ ọrụ dịrị ha nke ọma. Onyinye Agụbeze wetara anyị akụkọ a. Ya bụ njem nleta bụ nke malitere n'ụlọ ọgwụ ahụike Ọnịcha, Ogidi nakwazi Ifitedunu ka ọ na-egosipụta mwute ọ nwere banyere otu esi wee leghara ụlọ ọgwụ ndị ahụ anya na-adịghị edozi ya otu o kwesịrị, ya nakwazi eji ihe a na-eme kpọrọ ihe nke ndị na-alụ ọrụ n'ụlọ ọgwụ ndị ahụ. Onye isi ya bụ otu bụ Oriakụ Obiageli Uche Ebo nakwazi onye ji ọkwa Head of Administration nke Ministry na-ahụ maka ahụike na steeti abụ Maazị Okechukwu Obi kwupụtara na ya bụ njem nleta bụ nnọọ nke gọọmenti steeti a bagidere iji wee chọpụtagasịa ụlọ ahụike ndị a ga-edozigasị ma kwalite ha n'ogogo ha kwesị ịnọ, ma kwukwezie na ya bụ njem nleta ga-enye aka ịhụ na enyere ụlọ ọgwụ na-adịghị otu o kwesị na ọ ga-adị ntaramahụhụ kwesịrị ha ka ọ na-anabata ya bụ otu. Onye ji ọkwa Deputy Chief Medical Director nke General Hospital Ọnịcha bụ Dọkịnta Nnamdi Ekpelinwa kenere nnọọ gọọmenti Anambra steeti maka ya bụ njem nleta nke ọ kọwara na ọ ga-enye aka ka ha na ministri na-ahụ maka ahụike na steeti a tụkọọ uche ọnụ ma chọpụta ihe ndị na-echere ha aka mgba nakwazi otu a ga-esi wee memina ihe ndị ahụ. Otu onye n'ime ndị na-anara ọgwụgwọ n'ụlọ ọgwụ ahụ, Maazị Christopher Okoji, gosipụtara mwute ọ nwere otu ndị na-alụ ọrụ n'ụlọ ahụike ndị ahụ ji na-eri mperi n'ọrụ ha ma too gọọmenti steeti a maka ya bụ njem ọ bagidere nke o kwuru na ọ ga-amịta mkpụrụ n'uju.